ụlọọrụ enwere na mba China Chang'an Jingan Investment Company Limited emego ka amata na ha ga-abịa wunye ihe na ngalaba steeti a dịgasị iche iche ka wee nwee ike ịkwalite ọnọdụ akụnụba Anambra steeti. Onye ọrụ anyị Emmanuel Okonkwo mere ka amata na onye isi oche ya bụ ụlọọrụ company bụ Maazị Yizhou Peng mere ka amata nke a n'oge odu ndị ụlọọrụ ha dịgasị iche iche wee bịa na Anambra steeti ikwu maka nke a. Ọ sị na ndị Anambra bụ ndị nwere isi ọma n'ihi na ụlọọrụ company a ga-abịa wunye ụmụ ihe dịgasị iche iche nke ga-akwalite ezi ọnọdụ na Anambra steeti nakwa ụlọọrụ a ga-ejikọ aka ọnụ iji wee lụọ ọrụ maka ọdịmma onye na onye ọbụla. Ka anyị wetara gị ozi site na studio anyị. Ọ na-anabata ya bụ otu aka na-achị steeti ya bụ gọvanọ Chuo Soludo nke ọ bụ onye nọchiri anya ya bụ onye ji ọkwa Secretary to the State Government bụ Ọkammụta Solochukwu Lobelu toro nnọọ ndị otu ahụ maka ịlọrọ Anambra dịka obodo ha ga-ewube ihe a ga-eji wee chụọ ego ma kwee ha nkwa na gọọmenti steeti a ga-agbanyesi ike inye ha nkwado n'ụdị ọbụla iji wee hụ na steeti a gaa n'iru ya nakwazi ebumnobi ha pụta ihe. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa kọmishọna na-ahụ maka mmepụta ngwaahịa na steeti a bụ Maazị Christian Udechukwu ya na ogbo ya nke na-ahụ maka omenala nakwazi njem nlegheli anya bụ Comrade Don Onyenji gosipụtara olileanya ha nwere na ya bụ ọbịbịa ndị China bịa na steeti a ga-amịta ezi mkpụrụ ma mee ka steeti a chawapụ bụkwaziara ihe ga-eme ka ndị obodo ndị ọzọ dị iche iche bụrụ ndị ga-abịa na Anambra steeti iweta mmepe nakwazi ịrụpụta ihe eji achụ ego na steeti a. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.